n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Onye nwe anyị nọnyere unu. Site na amara nke Chineke, anyị ncha ezukọkwala ọzọ na aja misa nke ụbọchị tata. Dịka anyị si mara, anyị na-eme ncheta maka Blessed Iwenetansi na Maasị a n'ụzọ pụrụ iche. Anyị wee ekele anyị ncha, ekelekwa n'ụzọ pụrụ iche ndị Blessed Iwenetansi Prayer Group. Agbapụtagala anyị ndị na-anyebere anyị n'ụzọ pụrụ iche, mmadụ ka anyị tinyezie mma anyị ndị ọzọ aka dị iche iche n'emume Eucharistia nke ụbọchị tata. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka ya nwa bụ nnukwu eme nke Eucharistia dị n'iche na anyị chapụrụ ime ihe ka anyị ọnụkwu alụ oriri na nchekwa nke Chineke na ndụ anyị gaa. Onye nwe anyị mee ebere, Kristi mee ebere, onye nwe anyị mee ebere. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Anyị ekwupụta oge nyedo gị ebube, ekele gị n'ihi nnukwu ebube gị. Eluigwe ike niile, Yesu Kristi nwa Chineke bụ Chukwu nke Chineke nwa nke Nna, kpochapụ njọ nke ụwa. Ebere njọ nke ụwa, nara arịrịọ anyị. Onye nọ n'aka nri Nna, mere anyị ebere, mere anyị ebere. Nsọ ka anyị lee arịrịọ. Chineke jike niile dị ebighị ebi, eluigwe n'ụwa nọ gị n'obe aka, were ebere nụrụ arịrịọ ndị nke gị. Biko wetara anyị udo gị n'oge nke anyị, site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, oge na dị ndụ na-achị ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile.
Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị gwara m, Izrel, ị bụ nwaodibo m. Aga m esi na gị egosipụta ebube m. Ugbu a, onye nwe anyị ekwuola okwu. Onye ahụ kpụrụ m n'afọ nne m ekwuola na a ga-akpọghachi ya Jekọb, bịakwa kpọkọtara ya Izrel. Etubere m ugo n'anya nke onye nwe anyị. Chineke m bụkwa ike m. O kwuru sị, ime gị nwaodibo m ọ dị ofere, ọ dị fecha fecha ikulite agbụrụ Jekọb, bịakwa mee ka ndị egbufọrọ egbufọ n'ala Izrel kwụrụ chịm. Aga m eme ka ị ghọọ ihe ụmụ mba ji ahụ ụzọ, ka nzọpụta m wee garuo na ngwụcha ụwa. Okwu gosipụrụ. Abịara m ime uche gị. Echere m onye nwe anyị, chegide ya ruo mgbe o hulatara, bịa nụ mkpu akwa m. O tinyere abụ ọhụụ n'ọnụ m, nke bụ ukwe otito nke Chineke anyị. Iwenụ, abịara m ime uche gị. Ọ bụghị àjà ma ọ bụ onyinye nhụnye ka ị chọrọ, kama ọ bụ ntị ghere oghe. Ị chọghị àjà nsure ọkụ na àjà a chụrụ maka njọ. N'ihi ya ka m jiri kwuo sị, lee, abịala m. Abịara m ime uche gị. Chineke m, ọ bụ iwu edere m n'obodobo akwụkwọ ahụ na m ga-eme uche gị. Iwu gị ebi n'ime obi m. Onye nwe anyị, ekwupụtara m ikpe nkwụmọtọ gị n'ihu nzukọ, ekpuchighị m ọnụ m. Abịara m ime uche gị. Abịara m ime uche gị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ Pọl dị asọ degara ndị Kọrint. Pọl, onye akpọrọ ịbụ onye ozi nke Kristi Jesu site n'ọchịchọ nke Chineke, na Sostenes bụ nwanne anyị, na-edegara nzukọ Chineke dị na Kọrint akwụkwọ ozi a.
akwụkwọ ozi a sokwara bụrụ nke unu niile bụ ndị e doro nsọ n'ime Kristi Jesu, ndị a kpọrọ ịbụ ndị nsọ nke Chineke, ha na ndị niile n'ebe niile na-akpọ aha Onyenwe anyị Jesu Kristi, onye bụ Onyenwe anyị na ha. Ka amara na udo nke si n'aka Chineke bụ Nna anyị na n'aka Onyenwe anyị Jesu Kristi dịrị unu. Okwu ka o sepụrụ ụwa. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'ozi ọma dị nsọ nke Jọn dere. N'echi ya, Jọn ewee hụ Jesu ka ọ na-abịakwute ya. O wee kwupụta sị, lee nwa atụrụ Chineke, onye na-ebupụ njọ nke ụwa. Ọ bụ maka ya ka m na-ekwu mgbe m gwara unu sị, otu nwoke na-abịa n'azụ m, ma ya onwe ya ka m, n'ihi na ọ dịrị adị tupu amụọ m. Mụ onwe m amabụghị ya, ma abịara m na-eme ndị mmadụ mmiri Chukwu nke mmiri, ka m wee gosi ya ndị Izrel. Jọn wee gbaa akaebe sị, ahụrụ m Mmụọ Nsọ ka o si n'eluigwe fedata n'ụdị nduru wee dakwasị ya. Mụ onwe m amabụghị ya, ma onye ahụ zitere m ka m jiri mmiri mee ndị mmadụ mmiri Chukwu gwara m sị, onye ọbụla ị hụrụ Mmụọ Nsọ fedatara bịakwasị ya n'isi, onye ahụ onye nke ga-eji Mmụọ Nsọ eme ndị mmadụ mmiri Chukwu. Ugbu a ahụla m ya wee gbaa akaebe na ọ bụ Nwa Chineke n'eziokwu. Ozi ọma nke o sepụrụ ụwa. Ikpeazụ anyị n'ụbọchị tata kwuru sị, lee mụ dị nwenu, abịara m ime uche gị.
lee m ndị nwenu abịara m ime uche gị ọ bụkwa ya nwere ihe bụ Chineke na-atụ anyị n'aka anyị mgbe niile ime uche nke Chineke ọ bụkwa ya nwere ime uche nke Chineke ka nwanne anyị nwoke bụ Blessed Iwenetansi nke anyị na-echeta n'ụzọ pụrụ iche gosipụtara na ndụ ya. Ọ dị mma ka anyị mgbe anyị nwere ohere ka anyị gụọ maka ya nwa bụ ndụ nwanne anyị nwoke bụ Blessed Iwenetansi nke anyị na-echeta n'ụzọ pụrụ iche na mmasị nke ụbọchị tata. Anyị ma na amụrụ ya gị na ara amụrụ ya 1903 n'ebe kedu obodo ya? Agụleri ya, Anambra. Ochie ụkọchukwu 1937 wee lụgide ọlụ wee lụọ na 1950 o wee jebe England wee banye na monastery n'England wee nọgide na ya nwabụ England wee lụọ na ọ rapụrụ ụwa 1964. O wee mechazie wee mee ya beatification, kalakwa beatification n'arọ kedu mgbe mere beatification? 1998. Enwere onye n'ebe a jele ya nwa ceremony? Good. I thank God I was there too. Right to the father of some months after ordination. I am about Anambra State. From the second Biara, I am about gratification. Mmadụ n'ebe ahụ n'ụbọchị ahụ ị ga-apaki moto ebe tele aka wee ji ụkwụ wee jebe na the venue. Ụfọdụ wee jegudo ikekwu ha anachiebe azụ, ụfọdụ chebe ebe ahụ nke mere na popu na onwe ya ji helikọpta wee mee gịnị wee landị ya maka na ụzọ adịrọ. Mgbe ahụ anyị ka chichara fada ọfụ ike ka dị mmadụ inweta ebe anyị paakịrị wee jirukwu jebe ebe aka amasị. Mgbe popu na landị ofu ihe ịrịba mma anyị fụrụ na because of the nature of the place, dust dị ebe niile. Ibido ileta aka fụrụ helikọpta maka na ọ bụ ebe arụchabụla a ga-alụ airport, very wide place maka ọba airport. Emechazie rụọ airport ahụ na ebe na Asaba maka gịnị? Well, your guess is as good as mine. Politics Naija. Ụfọdụ sụgbọ na ọ ndị Igbo ka o si n'aka na ndị nwere moto transport si na alụọ ya gị na-eme biznes awa biznes na ihe na-eme anyị si anyị n'aka, ihe na-eme anyị si anyị n'aka, onye ata na-achụpụ ụta. Gịnị ka anyị na yokwara na-ajụ emere ndị Igbo ihe eme? Ihe na-eme anyị ọ bụ na agada ebe anyị nọ kedu ihe mere na ọ bụrụ na Igbo Catholic niile gbakọ ebe a bụ chọọchị ndị Igbo enwe ndị ga-afa azụ ya anya na chasis? Enwenye m fụrụ ụnyaahụ na-agwa esi ya ebe ihe afụrụ mana onye ọ na mafụkwara ana m akpọ mba ịgwa sị ka anyị bụ ya nwa bụ ozi ọma ka m ga-azigala ha ozi ọma ka anyị gwa ha na chi anyị ka mma. Ha bịara ebe a ihe awụ nke anyị so ihe mere na nke ọba ndị mmadụ were politiks bufu airport anyị kara inwe. Ndị jere fụrụ na asụchichaghị ihe niile ekechego ground niile every place dusty agba ebe a mmiri agba ebe a mmiri emechara ebubi ya. Kịta a na-ekwu okwu elekshọn, a na-ekwukwa na ịbịakwa saịdị be anyị n'ala Igbo na ndị mmadụ agaghị enweta dia PVC egosicha pikchọ PVC ndị mmadụ paakịrị
ndị ọrụ INEC na-eche ndị Igbo ebe pik ha ga-eji atụ vootu. Emekwa kịta ọ ga ha ka anyị si wee chọọ ma Chukwu ekwene ebule emebe ndị ọzọ. Ọ na-aka anyị ka o si. So ya nwanne anyị was beatified n'ọnwa March. Ọ dị ka edekwu the date of beatification n'akwa ndị yiri for me. Abi March 21 to 23 ọ dị n'iru m ebe a nke ji wee dres unu ụka nke ji wee dres ọta. So wee bụrụ ihe ṅụnye anyị na anyị nwere onye nọ n'ụzọ ya nwa bụ ilu ka ọ bụrụ onye anyị na-akpọ senti onye dị asọ na dịka anyị si eme na chọọchị anyị. Mgbe m na-agụ histri ya nwa obele wee sị na ọ rapụrụ be anyị jebe England n'ebe 1950 oge be anyị dị na mma ị na-ewe ndị nọ 1950 nwata ihe mgbe ahụ ma na oge ahụ ka kịta mma enwere ọkụ nwee mmiri. Nke a doro m anya na mgbe m nọ praịmarị skuulu aka m fụrụ pọmpụ taapụ na-agba na main road na be anyị. Mmiri e wetara from Obizi Ụga ndị aka ọkwa na ndị saịdị ebe ahụ ga-ama na mgbe m nọ high school na Ụga enwere taapụ. What happened? Wee mee gịnị? Mebiri na-aga nke bụ na ọ ka njọ kịta because of ihe na-emaghị si anyị n'aka na ndị Igbo dị anụ na ndị Naịjirịa ihe niile na-anachiri azụ. So mgbe enwebụ nwanne anyị lapụrụ jee England maka ifi nke okwukwe na ịchọ uche nke Chineke na-asị na ọ kwanụ naanị ya bụ onye ojii nọ na monastrị a. Ụmụ kọmitọrọ na-ede na-esi na ọ kwanụ naanị ya ọ bụ sọsọ na ọ bụ sọsọ onye sọsọ wee Naijiria n'ebe ahụ in the midst of ndị ọcha niile nọ ya nọ ana maka ifi nke okwukwe na ịchọ iru nke Chineke. O wee nọ na ya nọ monasị na ọ ya afọ one up to 14 years. O jere 1950 nwa 1964 n'England. O wee bụrụ ihe mara mma. Ọ dị ka Naịjirịa dobere Jenụwarị 20 maka ichete ya. Anyị wee na-eme nke anyị ụbọchị tata wee bụrụ ihe mara mma anyị na-echeta ya maka ifi ịnụ ọkụ n'obi o nwere na njem nke okwukwe mgbe o gosipụtara na ndụ ya wee bụrụ nwa odibo nke Chineke. Ihe ọgụ nke mbụ tata kwupụtakwa maka nwa odibo nke Chineke na alụji aka na Jesu Kristi. Ọrụ ma dịrị na Jesu Kristi nwere ọtụtụ afa: servant of God, the Lord, Master, Son of Man, Son of God. John the Aso, or John the Baptist, bịakwa n'oziọma tata bụ Jesu Kristi gịnị? Lamb of God, nwa atụrụ nke Chineke, nwa atụrụ nke eji chụọ aja maka nzọpụta nke anyị. Akpọkwa ya suffering servant in Isaiah 53. Mana ọ bụ afụfụ nke ọ fụsịala wee mee gịnị wee banye n'otito. Ya nwa bụ ihe siri ike na ihe mfịarụ gbanwuo wee bụrụ ihe aṅụrị. Ọ bụ ya bụ ekpere anyị ka njem nke ụwa na afọ nke anyị na-ata bụrụ ihe Chineke na onwe ga-eme gịnị ga-efichapụ anya anya mmiri ma n'ụwa nke ka ga-abịa abịa. Ana m echekwa na ya nwa bụ ihe ifi arụ na ihe mgbanwe gosipụtakwa n'ihe ọgụ nke abụọ. Ihe ọgụ nke abụọ si n'akwụkwọ ozi nke mgbe degara ndị Kọrint
ya nwa bụ ihe ọgụ kwuru maka ofu onye Pọl dị asọ na-ede wee na-ekwu maka na-ekere sị Paul called to be an apostle of Christ by the will of God, and Sosthenes, our brother. Our boss Sosthenes, a brother. When I go Acts of the Apostle, chapter 18, around verse 15, I got for this Sosthenes. Scholars, biblical scholars believe we know Fonya. Can you remember the Acts of the Apostle 18? Ejide Paul. Na-achọ ka atụọ ya nga pụta ya n'ụlọ ikpe. Sosthenes bụ onye na-alụ ọrụ n'ụlọ ikpe. Ndị mmadụ wee pụta Paul. Sosthenes wee hand ya Paul over ka ebe ya ikpe. Ka Gallio bụ the proconsul kpee ya ikpe. So that time, Sosthenes dị against Paul. Maybe na ndị mmadụ fọsụ ya. So were say ti ikpe Paul ikpe. Gịnị mere? Gallio wee mecha the case anya. Were fọsụ the case wee sị na nwere ihe hapụrụ Paul ka ọ na. O say ti Paul free. Ndị mmadụ mee gịnị? Turn against Sosthenes. Kụwa ya ihe n'ụlọ ikpe. Is it interesting? Go ask for the Apostle 18. As na Gallio megini mefu anya, magistrate may as right. Make off here and so the mother upset. Serious hostility. As if to say, no, I am a Meleji, my Paul, even. Okay? So biblical scholars believe now, no, Sosthenes so no one. Messiah megini. Wee chegharịa wee sorozie Paul wee na-agbasa ozi ọma. Amen. Tata Paul na-akpọ ya nwanne anyị nwoke n'okwukwe. O wee bụrụ ka ife ụwa anụwa dị. So ya nwa bụ ka anyị rịọ Chineke. Ọ bụ eziokwu na nsogbu dị n'ụwa, nsogbu dị iche iche na-abịala anyị na ndụ. Ka ọ bụrụ ihe site na amara nke Chineke ga-agbanwuo ka ife ọma wee si na ya wee pụta. Anyị achọrọ nsogbu, ụlọ anyị chọrọ nsogbu n'ụwa, mana anyị ma na ihe mfialụ dị n'ụwa. Oge ụfọdụ agaghị agbanahụ ya n'ụzọ nke a ma ụzọ nke ọzọ. Mana ekpere anyị na okwukwe anyị bụ site n'enyemaka nke Chineke. Ka Chineke mee gịnị? Na-eficha anyị anya mmiri n'ụzọ abụọ na ụzọ ihe mfi ahụ si wee na-abịara anyị, wee na-echekwaba anyị, na-edu anyị, wee duru anyị na ya nwa bụ alaeze ya n'oge ọ ga-abụ uche nke Chineke site na Kristi onye nwe anyị. Ka anyị kwụrụ ọtọ kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke onye mere eluigwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya. Jesu Kristi otu nwa Chineke mụrụ, nna m tupu ụwa tụọ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe. Chukwu akpọrọ ya mee ihe eme na otu ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya n'ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ. Onye arụla Virgin Maria, mmụọ nsọ tọrọ mmadụ, ekọgbụ ya n'oge n'ihe anyị n'oge ọchịchị n'ọtụtụ taa ahụhụ ọnwụọ lie ya, o bilie n'ụbọchị nke atọ akwụkwọ nsọ si ọgbakọ n'eluigwe na nri ọ ga-abịa echebe n'ebube ya ya niile na nwụrụ ọnwụ ike ọchịchị nwere njedebe anyị na-enye ndụ mapụta lem
dị nwenụ na eme abịara m ime uche gị nwanụ ka anyị kọsa Chineke mba anyị dị iche iche. Anyị ekele gị na Chineke nara ekpere nke ụmụ gị imela. Nara ekpere nke ụmụ gị imela. maka nzukọ nsọ Kristi na ndị ndu ya, ka ndị otu nzukọ niile jikọta ọnụ ma bụrụ otu dị ka Kristi yọrọ ekpere. Anyị ekele gị na Chineke anyị ekele gị imeela. maka obodo niile, agbụrụ niile na ndị okwukwe dị iche iche, ka atụmatụ udo nke Martin Luther King mejupụta n'etiti anyị niile site na amara Chineke. anyị ekele gị na Chineke nara Ekele gị imeela. maka ndị omebe iwu na ndị ọrụ ahụike, ka ha were ịhụnanya Chineke na-agba mbọ ichekwa ndụ ndị mmadụ n'uju ya dịka onyinye Chukwu. gị na Chineke anyị ekele gị imeela. maka ndị na-enweghị ọrụ na ndị ọrụ ha na-ala azụ, maka ndị ọrụ ha na-alụ ezughị mkpa ha, ka ha site na amara Chineke nweta ezigbo ọrụ nke ga-egbo mkpa ha. anyị ekele gị na Chineke anyị ekele gị imeela. maka ọgbakọ anyị niile, ọkacha ndị aha ha dị n'akwụkwọ ekpere anyị, ka anyị na-ege ntị oku Mary, nne nke onye nzọpụta, na-akpọ anyị maka iso ụzọ Kristi na ndụ anyị site n'ime ihe ọbụla ọ gwara anyị. anyị ekele gị na Chineke Anyị ekele gị imeela. maka mkpụrụ obi ndị nọ na purgatory, ka Chineke onye pụrụ ime ihe niile zute ha n'ọnọdụ ha ma nye ha ezumike ebebe n'elu igwe. Onye arịọ gị nwere. ekele gị na Chineke anyị ekele gị imeela. Ebe n'ime obi ka anyị kụziere Chineke mba anyị ndị ọzọ aka dị iche iche. Chineke jike niile, ọ site na amara gị ka anyị ji nwee ike izukọ n'elu gị n'ụbọchị tata, wee butere gị mba anyị dị iche iche, ma ndị anyị kwupụtara ma ndị anyị enweghị ike ikwupụta na ncha. Anyị na ya ngọzi gị n'isi anyị n'ofu n'ofu, gị na-agọzi anyị, na-echekwaba anyị, na-ebu ụzọ na-ebere anyị ha n'oge ncha site na Kristi onye nwe anyị. Anyị nada anyị maka onyinye.
eluigwe n'ụwa o mmadụ onwe m Ole aka m ga-esi bịa ewo Ole aka m ga-esi bịa onye chenete onye na-amanya na mụ n'efu ma ọ bụrụ na Chineke cheghị obodo broda n'efu ka onye nche na-eche ya nwụrụ na Chineke obodo echeghị obodo sisa m n'efu ka onye nche na-eche ewo Chikemefola ewo emefola Chineke zara m ekpere karịa otu ntụbara anya ewo Chineke emefola Chineke zara m ekpere karịa otu ntụbara anya mkpọ ya n'ụtụtụ Chineke na-aza m mkpọ ya n'abalị o Chineke ga-aza m mkpọ ya n'efifie o Chineke na-aza m ọbụla m ji kpọọ ya Chineke na-aza m Chineke mefola Chineke zara m ekpere karịa otu ntụbara anya Chineke mefola Chineke zara m ekpere karịa otu ntụbara anya echetala m mgbe m na-ata akara aka m ya dị ka m bụ onye iberibe echetala m mgbe m nọ na-amụghị nwa enu nwazila na m bụ nwaanyị aga echetala m mgbe m na-enweghị akwụkwọ Amerịka ụwa lee mmanya asị na mbụ efuru efu o wee ruo oge Chineke nna anyị kara aka nwanne m lelee afọ mgbochi niile wee kewagwo abalị ejiela chi jiri ejefula o Jehova m na-abịa nara m ekele ewo Chineke mefola Chineke zara m ekpere karịa otu ntụbara anya ewo Chineke mefola Mesaya zara m ekpere karịa otu ntụbara anya mkpọ ya n'ụtụtụ Chineke gaza m mkpọ ya n'abalị o Chineke na-aza m mkpọ ya n'anya mmiri Chineke na-aza ọ bụ na m kpọrọ nna m Chineke na-aza m Chineke mefola Mesaya zara m ekpere karịa otu ntụbara anya Chineke nkikwe eze ị na-apụta nwa papa mgbe mmụọ nọ na nchegbu aga m enye gị ekele ekenọma ka m ji bịa papa otito m aka m ga-enye gị ezinna abụ dị nsọ ka ngabụ iji gosi na ịdị ukwu ma Chineke ka kere oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu m ibu a ọkwa gị si na ị ga-abụrụ nke mgbe anọ m n'iru gị ka m keta oke n'ime gị ọkwa gị si na ị ga-eburu anyị ibu a ọkwa gị si na ị ga-abụrụ nke anyị mma Chineke m anyị nọ n'iru gị anyị keta oke n'ime gị ọkwa gị
n'iru gị nketa oke Chineke na-eme mma imeela o ekele dịrị gị onye ọma Chineke na-eme mma imela ekele dịrị gị o imela dị nwanyị isi mgbe tiri ime ngwele anyị si ekele dịrị aha nsọ gị onye ọma chimo Chineke na-eme mma imela ekele dịrị gị o imela ndị chọrọ mma na-ekele gị anyị si na gị bụ odogwu n'agha ekele dịrị aha nsọ gị Chukwu ọma papa Chineke na-eme mma imela ekele dịrị gị o ime anyị ga-akọ n'ahịa ya n'onye chi ebube odogwu ka mmụọ niile imela o Chineke na-eme mma imela ekele dịrị gị o ime ọma a na-ekwe achara na-eto odogwu ijeọma riri aha nsọ gị o n'imela Chukwu Chineke dị mma ekele gị imeela papa ekele dịrị gị onye ọma Chineke na-eme mma imela ekele dịrị aha nsọ gị o imela Zion obodo ọma Zion anyị ga-eje n'obodo ọma Zion anyị ga-ahụ n'obodo ọma Zion kwewere m nke mbụ kwewere m ugboro abụọ Zion biko kwapụrụ m ugboro anọ Zion Ndọba na ụmụnna m ka aja anyị na-achọ obodo ihe ga-amasị Chukwu nna jike niile ịnara nọ. Amen. Onye nwe anyị biko mee ka anyị na-eme ihe omimi nke a mgbe niile n'ụzọ kwesịrị ekwesị, maka na mgbe ọbụla anyị na-eme emume ncheta aja nke a, ị na-eme ka ọrụ nzọpụta anyị na-aga n'iru site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ, welite n'obi enu ka anyị nye ndị nwere Chukwu anyị ekele. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-azọ ọdụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile onadị nsọ. Chineke jike niile onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwa anyị, onye site n'obe ya na mbido n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito ka anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya, ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata ihe nke gị dị ebube, gị na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị when Allah Hosanna Lucas onye bịara onye nwanyị Hosanna
na ịdị nsọ ezi eso gị na-ede edo m nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ sị ikwasị ha mmụọ gị ka ha wee ghọọla anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. onye bịara tupu edu ya n'ọnwụ nke o jiri aka ya wee na-alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rienụ ya unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye m aka ụnụ. etu ahụ ka o si mee mgbe a rịchara ndị anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bido ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ ya unu niile nke a bụ iko nke ọbara m nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi ụlọ na n'ihi mmadụ niile ka e wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta na ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a nwoke na-egosikwa mbilite n'ọnwụ gị nna na ncheta nke ọbụla mbịtụ n'ọnwụ nke nwa gị anyị ebunye kacha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Hosea na ndị ofe ụka gị niile nakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ kpọbata ha na ndị ọzọ na-enwere anwụ ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu Josef dị nsọ bụ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wekọta ndụ ebebe ka anyị zirikwa ha na-eto gị elu gị ebube site na Jesu Kristi nwa gị. ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna ji ike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. ụmụnna ka anyị were ebere ele nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna eluigwe ebe uche gị n'ụwa eme ya n'eluigwe nye anyị tata ụbọchị anyị ọla anyị mmehie anyị ga gbara mmehie anyị zọpụta anyị anyị na-ayọ gị ose bụrụ ụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị siri nye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanahụ nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi wee nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi gwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwana anya na nje anyị kama lekwasị anya na okwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ ịgba dị ndụ na-achị ebebe udo nke osebụ adịrị unu mgbe niile ele nwanne gị aka ma ekele nke udo.
ndị nwa atụrụ nke Chukwu edepụtapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke dosọ nke bata n'ime ụlọ m ụlọ nsọ okwu na mkpụrụ obi ga-adịrị ka ahụ maka chukwu anyị na ndụ emebe.
Ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, biko onye mmụọ nke ịhụnanya gị n'ime anyị, ka anyị bụ ndị iji otu achịcha nke eluigwe wenyejuo afọ, nwee otu obi site n'ịhụnanya gị site na Kristi onye nwe anyị. Edanị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkụ onemone anyị na-elotekwara anyị niile maka African National Eucharistic Congress nke a ga-ebido na July 21 ruo na July 23 na American Catholic University of America. Ebe ahụ ka ọ ga-abụ na Washington DC. Ọ bụ anyị niile ka a na-akpọ maka ya, na nke esi wee mee ka anyị ghọta onye ọbụla okenye ọbụla ga-erejista with $100. $100 ahụ ya bụ registration, ya bụkwa ije ebe niile ihe niile ya eme na ya, wee bụrụkwa ndị niile ya eri ụbọchị atọ anụnwa ebe anwa. Ụmụaka 18 years and below bụ free. Ya ka anyị malụ ihe anyị nwa ya agbazi mbọ ya bụ onye gbanwee tiketi were jebe wee na-ayọ ka anyị rejista ya n'oge. Etu esi erejista the link eji eme ihe ọ dị na bọọdụ dị n'ilo. Ndị niile bụ ndị chọrọ enwego ndị ụfọdụ ndị rejista anụ, o ya dị mma ka anyị mee nye ozigbo ka anyị wee nwee ike ndị na-ahazie nwee ike ịhazi ya ọfụma, wee nwee ike idekọta ezinụlọ ọnụ, ka anyị ghara idobie mgbe ikpeazụ mgbe o luere oge anwa o ya apịazi ezigbo arụ. Anyị na-ekene ndị niile bụ ndị nke jelu de Martin Luther King breakfast yesterday ebe anụ, anyị na-ekene ha. Were na nyanwakwa the keynote speaker, akwụkwọ anụnwa bụ akwụkwọ ewepụtalụ o si from the Archdiocese Presbyterial Day Task Force on Racism Plan of Action and Resources. Anyị mazi oge ọnwa nke Febụwarị a na-abanye bụ ọnwa nke Black History Month. Anyị nọ echi niile bụ public holidays maka Martin Luther King. Ya ha kọwara anyị akụkọ ihe ndị a niile ihe ọ pụtara. Ọ bụ na Archdiocese anụnwa na the whole of the United States, this Archdiocese bụ the only one bụgo ndị nke kpabara nkata maka ya were depụta akwụkwọ anụnwa etu esi were na-eme ihe a ga-emega mana parishes and so on. So o ya dị mkpa ndị enwetabeghị ya, ọ bụrụ iweli ya ewelu iwere ịnalue ịgụa. Ọ dị n'ilo n'azụ, ọ dịkwa ebe a onemone anyị ji were bịa. Echi niile kwa 3 p.m. a ga-enwe Martin Luther King Mass na Cathedral. Ọ bụ Archbishop Gomez ga-akị ya. Wee na-eletekwa ndị First Communion Catechism class tata ka unu bidolu. Onwe nne na nna ndị akpọtebeghị ụmụfa ka unu mmalụ, ka unu kpọọ ndị na-akụzi enu na-ebidogo, ndị Communion na-ebidogokwa ọzọ ga-resume. Igbo class ha ga-ebido ụbọchị ụka ọzọ Jenụwarị 22nd. Ndị nne na nna a na-ayọ ka unu kpọta ụmụaka ndị adịbeghị registered. Ọ bụ $20 ofu nwa, ọ bụrụ ịbụa ọ bụrụ $35. Ka unu gbaa mbọ next week 22nd ka ha ga-ebidokwa classes ka ha si eme. Young adults, you have meeting immediately after this mass. All the young adults, you are meeting immediately after this mass. Onwekwa ndị enwetabeghị kalenda
nke fara ji agbara anyị Krismas ndị enwetabeghị ihe ọ ya dị n'azụ ụlọ ụka anyị na-ene anya ụlọ ụka anyị ka ga oge obere ọ dị nke eji nwayọọ wee na-anata ndị jere ụlọ ndị jere ebe a bụ na ebe ejene anyị bụ n'uche na n'oge adịghị anya ụlọ ụka anyị ga-ejuwekwa ka o si eju na unu mee ka ndị ọzọ mata na anyị na-aga n'iru na anyị aka nachabere na anyị nọ ebe a na ọ na-aga n'iru na anyị na-eche onye ọbụla ndị tata bụ ụbọchị ize ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Do we have any? Ka anyị kụpụrụ onwe anyị aka. Ndị niile jere ebe ọ bụla ha je wee natakwa n'udo na ọṅụ, anyị na-asụ unu nnọọ wee na-ekenekwa Chineke. Ka anyị kụpụkwara ụkọchukwu anyị aka, Fada Umeobi. Daalụnụ. Daalụ na anyị na-ekenekwa anyị niile wee na ya ngọzi nke Chineke obibi na nchekwa ya na ndụ anyị oge ncha site na Kristo onye nwe anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ndị so akwụsịgo ka anyị nabanụ n'udo. Tata bụ ụbọchị anyị na-eli olili tansị nke anyị ji wee mara dịka esi gụọ okwu Chukwu ma ndị yunifọm ya. Enwere tansị relics maka ndị chọrọ ikpe ekpere. Ọ dị n'aka nne m na the small altar n'aka nne m ebe a. Enwere tansị relics. Ọ dị ebe a. Azụ na ụnụ ya na-akwụ na line 3 minutes na ọ ka esi ka ha si were hazie. Yellow Maka, oh Maria, Yellow Maka, oh Maria, Yellow